Omenala na ọdịbendị ndị Ukwulu dị na kansụl dị n'Ikofia ji agala bụ ka nọ n'ọnọdụ nso a bupụta ihe dịka eze ọdịnala ha bụ Igwe Peter Oyanwa riri olili ji ọhụrụ nke afọ a. Ndị obodo ahụ eji ọrụ ugbo mara nukọpụta nnọọ n'igwe wee sonyere eze ọdịnala ha iji wee kenee Chineke maka ọgụ ya na afọ ọma ya. Amaka Chibuzo Okoye so ha wee gaa ya bụ oli o weta akụkọ ịga n'ugbu a. Ya bụ mmemme erim ji ọhụụ nke ndị Ukwulu bụ nke dọtara imerime mmadụ nke gụnyere ndị si n'obi gọọmenti na ndị ọzọzikwa bịara ka ha dọnyere Igwe Oyanwa ukwu ka ọ na-emeribe ya bụ erimji. Eji aja misa dị asọ wee bido mmemme erimji a nke were ọnọdụ na Ezedike Palace Ukwulu, ebe emesịrị wepụ ji ochie ma webata nke ọhụụ nke gosiri na ihe ochie agago na ihe ọhụụ ka a ga-eriwezi. Eze Ukwulu na ndị kabinet ya gara n'iru ma na-anabata ndị mmadụ na-ekenekwe ha ekene site n'ịkpagharị na ya bụ ngwulu na-ekene ma na-anabata ha n'ụzọ dị iche iche. Onye kọmishọna na-ahụ maka ime obodo na echichi bụ Maazị Tony Collins nwabụ nwanne siri na ịwa ji bụ ihe bidoro na gboo ma sịkwazịa na ya bụ mmemme pụrụ iche maka na enwere ugwu a na-akwanyere ji n'ala Igbo. Ọ gara n'iru ma kwuo na ọ bụrụgo oge eji emerube mmemme erim ji abụrụgo oge ndị mmadụ ji abịa enwe aṅụrị ma na-ahụ ndị otu ha ma too Igwe Oyanwa dịka o si akwalite udo na ọganiru na obodo Ukwulu. Mgbe ọ na-awazi ọjị ka ya bụ Igwe Oyanwa sịrị na ya bụ mmemme bụ mmemme mkpụrụ mbụ nke bidoro na aka nna nna ha, si na ọ na-agbado ụkwụ n'ịkwalite udo ndịkọta n'ọnụ nke ya bụ obodo ma too aka na-achị Anambra steeti bụ Gọvanọ Chukwuma Soludo maka amụma ịrụ ụzọ nke ọ bagidere ma sikwazịa na ndị Ukwulu kwudosiri ya ike n'aka nke ya ka onye nọbụ n'oche dịka onye Vice Chancellor Chukwuemeka Odumegwu Ojukwu University Igbariam bụ Prọfesọ Fidelis Okafọ, onye bụkwazi onye ya bụ obodo Ukwulu, siri na ịwa ji Ukwulu bụ ihe dị iche n'ihi na o nwere ihe a na-ahụtasị n'ime ya mere ji wee bụrụ isi n'ihe akụmakụ. Sikwazịa na ha na-ekele Chineke maka ya bụ mmemme ma na-ayọzikwa ka ndị Ukwulu dọnyere igwe ha ukwu n'ihi na o wetara udo, ọganiru, ndị n'otu, mmepe ya bụ obodo n'ime obodo a ma sikwazịa ka Chineke nọnyere ya. Na mbụli mgbe ọ na-ekwu okwu Chukwu na aja misa a chụrụ iji wee merube ya bụ mmemme awamji, ka Reverend Fada Greg Eke siri na ndị Ukwulu na-eji Chineke ebido, ya mere na ha na-enwe ịtụ egwu nke Chukwu na ọ ga-aga n'iru na-agọzi ya bụ ala ma sikwazịa na ihe ọbụla mmadụ nwere si n'aka Chineke wee bịa. Ịwa ji site n'aka ya bụ igwe na mmanwụ dị iche iche na egwu ọdịnala dị iche iche bụ ihe pụtara ihe na erim ji ọhụụ a. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.